Papa because of you, police because of you. Egu mukamuneti, police because of you. Oja muakamuna go, police because of you. Eva makani na you, police because of you. Irize beleku, irize buluzo beleku belege. Nabiko nichimo Igbo Ibaba ni eli ka anyị na-achọ Iwe ọma ka anyị na-achọ Nabekwere ugwu zuru ike Nabiko nichimo Chukwuolise bịa kelie Onye ọma nke ka mụ na-akpọ Ọkwa nke bụ odogwu onye ekwuru gị Nabiko nichimo Ụmụ Igbo jiri n'ụwayọ Ụmụ Igbo unu ka mụ na-agwa Chukwu biko zọba anyị o Iwe ọma ka anyị na-ayọ Ịbaba anyị eri ka anyị na-achọ Ibe eri anyị uru o Ị na-anụgbo n'ụmụ oli o Chukwu okike nke ka mụ na-ayọ Ewu o nwayọ nwayọ ka m ga-eti n'egwu Egwu obili Igbo amaka ooo Ijere anyị ga-ejekwa bụ Ibe mụ na-eti bekwa Igbo Etikwene na mụ na-eti Ibe niile bụkwa kara aka ooo Ụmụ Igbo unu ka mụ na-agwa Ewu Egwu obili Igbo ka mụ na-eti Yoo kokoko Agali ohuru adị m mma Chukwu biko zọba anyị o Olise biko zọba anyị o Egwu m welike nno Ife nwa dị m egwu o Ijele njereze merekwu Izerezere bulu ụzọ merekwu mereghe Nna biko n'ichimo Olise biko zọba anyị o Matụlụ si mụ dụkwa ụmụ Kedu ofu bụ na nya ya eli ive Na kedu ofu bụ na nya ya amụ ive Nnu Igbo unu ka mụ na-ajụ Ewu Ịmakwana m esela osika o Ịmakwana m ahụla ọkpọkọ o Oke ọkpọkọ na-elekwa ezule Morugo ka o si elu oyi Morugo kwe mgbe anyị ji eri Ihe kokoko Ibe nwa dị m egwu O nwere mbọsị nsị ka njụwa Ọkwa njabụ ibe ka mụ eme Ibe nne m ebu ka osisọ Chukwu Ibe nwa dị m egwu Dibịa sị mụ jito Ọkwa njabụ ogwu ka mụ ji abịa Dibịa tinye okokoko Ewu ụzụ ka nna abụ Ọsị m mmechi ntị nsị ya mba Ebe aba kwuru ka m na-ekwu Na-ekwere egwu ka ị na-eti Egwe m nwanya ka ị gbagharị ọsọ Nsị ka njụọ ndị amụma ụka N'ọkwa njabụ ibe ka m eme Ọnya m nwa tinye olololo Ewu ụzụ ka nna abụ Ọsị m ga-ekwe ntị n'olu Chukwu Ga-ekwe ntị n'ihe ndị a na-ekwu Na-ekwere egwu onye ebe ka ebu oke biko nke fa na-eme ebe a taa oke anyị fụrụ ewu a na-awụcha nke oke ndị ya oke ewu ndị ọzọ ngwanụ nsogbu ọdịla ọjị sie ike o daalụ
Abụọ Messi Apostle Martin onye na-eje ebe ọ na-eme n'ọrụ ukwu anyị na-ekene unu n'ụbọchị tata anyị ezuru ezu maka na ebe ọ na-eme ka anyị na-eji ọ na-emecha n'ebe n'ama eze anyị wee zuo ebe anyị nwere ekwu ebe ọ na-eme anyị nwere eje ebe ọ na-eme ka ife na-eme n'ama eze anyị nwere nke Mishaki Ikeachi yes ọ na-echi ọzọ n'ụbọchị tata o wee sị ka anyị hazie ya ọfụma etu anyị si hazie ihe niile na-eme n'obodo a n'obodo niile anyị nwekpọrọ ndị ọrụ anyị wee bịa n'ụtụtụ a yes otu esi eme ya ebe ọ na anyị batara mmemme na-agbanwe a na-ama na anyị batara ya bụ na anyị bịara n'ụbọchị tata ka anyị hazie ka ọnọdụ a ga-esi wee dị mee ka ọ dị mma ka anụ ya n'ụwa niile n'ịntanetị obodo niile ndị ya maka na ọ bụ nke ọ dịrị ọma ka ọ ga-egoro yes na ọbụcha ka agbabago ahịa ndị Messi Apostle ndị ụwa niile ga-egori ya anyị wee na-asụ unu ga-esozi anyị ka anyị banye na biya ka unu fụ ka o si akwadebe wee soro anyị wee gaa njem n'omume nke ụbọchị tata n'ikpeazụ anyị ga-apụtakwa uru ka o si gaa daalụ nọ n'ebe anyị mgbe anyị ga-abịa bịara tata ya anyị ncha niile ma maka ya na-egbughị oge anyị ebido nwe chọrọ na chi London tata ka ọ nọrọ bifo chi kụmafụ ọjọọ ụmụnna ha n'aka makwa eziokwu chairman ọdịnihu ya ahazi ka esi ahazi oke ikwekwa nke ụmụnna anyị ewekwa ịmara nke a da n'ọhụrụ m wee sị ka nke onye bụ ndị tọrọ n'ihe a na-eme anọghị ya ka o wee baa na mma onye bụ ọjọọ ebe a wee na-asị na ihe dị ebe emetabeghị ịga n'anya ọgba iji bịa ma ụmụ ka eji naghị amakarịsị wee na-asị na nwanne anyị wekpọrọ anyị oke ka o mee ihe ndị nna anyị ha mere na ya dịrị ya mma onwe ihe ọbụla obu n'obi ezigbo ihe maka ihe ọ kpọrọ anyị na-eme tata ya gazie ụwa ajọ mmadụ si na nya bụ ihe obu n'obi edo mmadụ na ya nụ nyirite ihe dị na ya nụ ụkwụ ọma dị na ya nụ nke ya abalị a maka ya bara anyị bụ ụmụnne ya ya chara ya n'akụkụ wee na-asị na owere na ọya dịrị anyị anyị mma asị m na ihe dịkọ ya ọnụ ya ka na be anyị mgbe ahụ gbogbo ka asị onye nwa na bụ unu onye ya eji ebuka ya bụ ndị nna anyị ha wee tụ n'oge wee ndị na-akọ ọrụ n'aka nụkwa anyị pụọ tizie nye ikpere chikerie ha bụrụ ha ụzọ rụọ ụlọ elu obi ụmụnna were ọzọ chifu ha egwu ihe eburu nke ha wee lụta ha lụta ha akpụkpọ na mpa ka ha na-arụ ha so wee na-enye m ife ọṅụ wee na-asị na chukwu ya edo ụmụ ọ bụ anyị ụmụ owere ahụ Amerịka bụrụ ụmụ owere ahụ chukwu gbaa anyị ume ihe a bịara ime tata ka ọ gazie ajọ nwa afọ anyị eme ihe a niile abịara n'udo na ọṅụ
Jesus Christ bụ onye nwe anyị. na-ebido dịka ire afọ dịkodo n'akwụkwọ kịta onwezie amendment emendie onye Ezeafọ dị n'akwụkwọ ebe a bụ Ugochukwu Ezeafulukwe dịka esi na-amalụ tata ọzọ agwara ya na-echi bụ ọzọ mmadụ biko nye m obi nna m onye bụ nwanne m nna m na ịbala banụ n'anya ikpokọrọ ekpokọrọ ụmụnna m sokwa m bịanụ nna ụmụnna anyị na mfaso n'anya irigọla erigọlụ n'anya ịrụkọla amụkọlụ ezi ogere ọdịdị gị na-emezi m nnenụ biko nye m obi ịgabiri ezi ogere nye m
Mercy Apostle, His Photographic Majesty, Ankaneso Nyonyo Foto, Opo Emego Luminale, and National Globalizer and Solicitor of the Sprinkle of Nigeria, Barrister Esechi Moyo, Ankaneso Nyonyo Foto Ikeachi, onye Nigeria na Ikiogidi na Ọdịgwe, ụmụ oji na ọrụ mgbaji ekwa, Samoto Muziana, Mọ̀kpọ̀dá Bàdé Ìwúrẹ́lì. Aláyàbá mi bá.
Anyị sị ka anyị bịa nọnyere nwanne anyị dịka a na-echi ya ọzọ so obi dị anyị obi aṅụrị maka na nke a bụ anya mbụ ife akwụ ya na otu a n'ugwu Owere maka ọ nọkọtara ọdịka ihe na-agba ọsọ mana dịka Chukwu si eme ihe omekwana ya n'oge ala na-azụ nwa wee sị na ọkụ ọtụtụ mmụọ na mmụọ ụmụ Owere akwụkwọ a na ihe a na-emekwa oge gboo na ị na-emekwa kịta so obi dị anyị aṅụrị anyị wee sị ka anyị bịa nọnyere ya ọnụ mmadụ bụ ọnụ ejisi ike The Mercy Apostle. Ịma na oke ehi adịghịzo n'iriro. Afọ m bụ Chief Chikalaba Nwobi. Ikwele Ugobeze. Ikwele Nwoha. Ikwele Nwoheju Nri. Ikwele Gberere Ọla. Ọmụ. Kedu ndị ọ gara? Anyị bịa ka anyị kwudobe nwanne anyị nwoke bụ ọhịa anyị bụ Emeka Ikeachi. Sị ozu amara akpụ ole egbe anya n'ọdụ. Ihe nnachi ikwunu bụ na ọ ma na ndị nze na-asị ile na ha na-ekwu eziokwu ada eri aka tụkụtụkụ n'ọjị ikwu ọ bụrụ eziokwu ọ ga-adịrị ya mma anyị ga-enwetara ọzọ. The Mercy Apostle. You're welcome. Because I'm ready
surprise. Chukwuemeka Ikeachi Ozor Ugochukwutubelu Ezeafulukwe ụmụada nọzikwa oke nwa ọrụ gara Chukwu Ikeachi n'isi papa ya ka m gọrọ n'isi ọ na-adịrị gị mma na eke na onye na ọhụrụ mkpọ papa ya agbaziri gị ka ị na-eto ọ na-agbaziri gị n'ihe a mere tata n'ihu nwa ogbe dị nka mere ya eje net tata in Jesus name. Oke nwa uru kara Chukwu Ikeachi aka ekpuchi ọnwa Chinyere Eze Ikeachi ọ na-adịrị gị mma na eke na onye na ọhụrụ mkpọ asị ka ọ nna gị na ya akọwa gị na-eto in Jesus name. Traditional way. Members of Ugochukwutubelu Ezeafulukwe, I'm the staff of office. Akụpa anyị eje na-ekupụsị ndị ajọ mmụọ na ajọ mmadụ nke a ọ kwụsị m na-enye gị tata mụ na nna gị na nna m mere ikwu chara na sụbe ya na akpa m n'eziokwu onye gbara anyị ihe ọgwụ ya were ọgwa ya ka ọdụ were ya nke a nke iji na Ugochukwutubelu Ezeafulukwe ọkụ n'isi oje kere ndị nze ụmụ Owere wee gbaa ofie ya na ndị nze ndị ọzọ akụnwafọ Igbola akụnwafọ anyị ekirisi ekele ndị nze jee kele ndị nze ụmụ Owere jeenụ ọbụrụ onye jeenụ ụlọ ncha eje kele ndị nze ụmụ Owere n'oche
mana this year this year bụ mmemme ichi ọzọ imepe ụlọ so many things ịgba nkwụ and so many good things the Lord will bring to us this year. Thank you. All to God n'aka.
Chineke mmeri o ji wecheta ihe ndị Igbo na-ere anyị bụ ihe ife dị mma wecheta na Chineke aka ebe o ji weweta isi ụlọ tata aga bụchiri n'ụzọ dị iche ndị n'oge juru ya ga-abịa na mmezu mana ọ karịrị mma na-eke n'oye na afọ mkpụ aka so ọ na-emeta ahụ na mbụ ọ dị ihe anyị na-ebe ebere ka ọ na-eme ahụ so na anyị ga-amụnyere ya esi na ọ ga-adịrị ya mma ya ọrụ otu otu na-eme mmemme a tata na Chineke ga-eme ya na mmezu ọ na-aga ala ya akwụ ụgwọ anaghị akwụ ụgwọ na ndị a na-ekwu mmadụ Jesus Christ, onwe na-abịa na abụghị na abụ ihe o mere ihe a na-emegbu emegbu etu ọ bara n'ime ya mmanụ nsọ bụ ga-enye ya koro mana ọzọ abụghị ngwongwo ụmụaka ọzọ bụ ife a na-eme wee gosi na mmadụ abụgo nwoke n'obodo so na anyị ghọtara n'aka ndị ochie onye ọchị ọrụ na-akwụba aka ya ọtọ na-ekwu eziokwu na-ekwupụrụ ala so na ndụmọdụ na-enye ya onye dịka ọzọ nka dịka ya nka onwe ya chere ebe ọ kwụsịrị na-etu aka ọdụ iji gbugo ma achị ịmụ zo igwe Emeka nọ n'ọkwa dị iche ọ bụrụ na mgbe gboo ekwu na na-asa ile mana kịta ada asazi ile na-abụ onye ọrụ ya kwuru n'eziokwu ana ama na Emeka ga-awụ ọchịbiri ana m asị Ezeafulukwe ya kwuru n'eziokwu ka ya ka mbịa bụrụ mbịa ọ ga-abụ mmadụ ebe ọ nọ a sị na Ezeafulukwe Ikeachi kwuru nke a ọsịa na okwuru ya maka na n'ụma ya Ka enwere ndị enyi ya
ihe na-agwa ha bụ na okwere anyị bụ na ihe ọ bụla ya esie Chineke emeri ya ndị na-atọ kanesa Chineke emeri ndị anụ nwaanyị anụ ndị amụta ya amụta onye ọbụla ya ga-akpata ego ọ gaghị ihe ọgọ nwezi ụgwọ dị ebe ebe a mgbe a ya nke a jiwere ya aka nwanne ọdịka ngwa bụ onye isi aka nri n'olu nke afọ Special grace of God, I'm the chairman of the Living Brothers Association, under the name of Ugochukwutubelu Church. I been in when Chukwuemeka Ikeachi. I have a witness, but I'm not going to Ozor. I have a witness name in the case of another one. So here to when I spend about the Ozor, I know I'm going to go to and going to the Kojo, and if you are going to come up, and I just see Jesus. When I got your most girls who are to be out here, I got it. I look at the chairman. Arrival of my boss, my pioneer boss in this community on my arrival to Orugu, apartment locations of Obi Elect, boys who are in the review that are there, come with us. They come with us, and we declare our Biganya mo biganya bili no. Ozor dị n'obi n'ezi ifta agụata ebe si wee bịa mụ na Ikeachi mụ na anyị na mmadụ nne ya mere otu zero wee bịa ije ebe ọ bụ na omenala ọzọ ka ọ na-eme si na mma kelere isi ma wee bịa taa wee soro na ihe a na-eme maka onye ụzọ bụ onye chi ozere onye eti ọzọ anaghị ezere na nsọ dị n'ime ya mere ndị wee bịa mụ na ndị mụ na ha so onye nke a si akụ ese onye nke a si agụ otu a si ga ndị enyi Emeka bịara ije Ikeachi a na-asụ m nnọọ a ga-adịrị ụmụ mmadụ ụbọchị tata echighị echichi kere afọ echi echighị na Ezeafulukwe oke afa eji ama ọgaranya nke tata adịgo ka ọ ya adị anyị kelee ndị mmadụ ndị bịa n'ikem Ozurukwe Ọlụkwu bịara ndị mba bịara ndị oke bịara ndị enyi bịara ndị ọgọ ndị ikwu niile bịara mmadụ jiri ojuru ha agbara ndị esite ugwu VIP ọ bụrụ obere ife anyị na-anya fụkwa ndị mfe na agwọ anyị kelee Chineke n'ụbọchị tata na mmemme isi ọzọ nke Misha Chukwuemeka Ikeachi si wee gaa nke ọma anyị kelee ndị ụmụnne ya ndị ụmụ onwe na ama ezi ọrụ ha si wee gbaa mbọ fụ n'ọnya ọmụmụ n'ọbụ Kristi apọstụl gbakọrọ ụlọ afrịka isi wee kọba ya ọyie ife egosi ọdịmma yes aka m bụkwa Messi apọstụl onye na-eje ebe ọ na-ere na ugwu bọọlụ ị na-eme ihe ma ọ bụ ka anyị sie ọdịka ihe a na-eme obodo oyibo maka na anyị bụ Igbo amaka
anyị mesi ife ịmara ihe ka anyị na-asị Chineke kwuo ndị na-anaghị ka anyị na-alụgo ozi ezinụlọ a dịka anyị sọrọ kwuru ezinụlọ ihe ọma ga-eme ebe ọ bụla anyị zọrọ okwu ndị ụbọchị ahụ a na-eme mkpụrụ ezi ebe ọzọ anyị ga-abịa a na-agba nkwụ nwaanyị a na-emepụ ụlọ a na-eme ihe dị iche iche ụmụ dị iche iche na-eso ezinụlọ aha Jizọs Kraịst ọ ga-adị aka m bụkwa Messi Apostle Martin onye na-eje ebe na-eme n'ọrụ ukwu gbara anyị n'igwe 08063941082 mgbe ọ bụla ị na-eme ihe ma ọ bụ na ị chọrọ ka anyị mere gị dọkụmentrị ị na-agba akwụkwọ ị na-eme akwamozu ị na-echi ọzọ ihe ọ bụla ị na-eme anyị ga-abịa kpọọ anyị nwere ihe ị na-eme ka anyị mere ka ọ daa ụda daa ụlọ ọ ga-adịrị olu mma